a caution to the youth: be youthful and useful. One of the great mistakes you will make as a youth is to misuse your useful age. Ọkụkọ ga-abụ oke na-esi n'eju, anaghị amụ aka ekpe na nka. Okoro adịghị ka ibe na-eju ụra. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọ bụrụ na ị bụ nwunye ntorobịa, biko bịara m nso, maka na ndị be anyị sị na ọ bụrụ na a na-agwọ nsị anya udu si etine ya gbaka. Kedu ihe ị na-eme as a youth? Ị ma na all the decision you make or you took will be resulting as if old age. Plan yourself now. Nwee ihe ị na-eme, decide yala onwe gị ihe ị ga-abụ n'ọdịnihu. The opportunity ị nwere bụ oge ịdị n'ntorobịa maọbụ oge ịnọ na agbọghọbịa. To avoid have I known in old age. Ịma na ịbịa na old age nọ na nka, ị gaghị adịcha ka ịdị n'itorobịa, maka na ijere ama mgba n'ọgbọ forever. Always correct the mistake your parents make, most especially at their youthful age. Your father will tell you the journey of his life, and he will advise you not to partake in that field. For instance, ọ bụ na ezinụlọ kere ike, ọ bụ na ezinụlọ gwara ajọ ọgwụ, ị ga-afụ na nna ga na-agwa ụmụ ya sị ya, don't partake n'usoro nsoro, maka na a na-anọbụ onye ụjọ adụbedike aka. Ama ọbụla a nụrụ ụda egbe, mara na nwoke bi ebe a. Nwanne nwoke, ndị be anyị sị na nwoke na-ada nde ada ugboro 7. Enwere ike ọ bụrụ nke ikpete maazị. Don't lose hope. Don't give up. Be focused. Consistent. Know that tomorrow go better. Nwanne m, ihe ọbụla ị ga-abụ tata na ihe ọbụla ị ga-abụ echi si gị n'aka. Ọ bụrụ ebe onye gara maọbụ ihe onye mere ka ị ga-eso were nke dị mma, maka na agbacha ọsọ agụa mile, agbacha egwu a niile ọ ga-anakwa n'ukwu. Be mindful the kind of friends you are company with, maka na oyin duje m ihe na ihe sokwa anyị. Atụala ọmarụ ọmarụ, atụala ofeke ọsọba isi n'ofe, mana atụ anyị nkịrịnka nkata onye tara arụ amarugo. Ndewo na igere tụsaa ka ọ baara ụmụnne anyị. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu oyi eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Igbo bụ Igbo, asị m nze zerekwa ibe ya, emesịa.